If you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First. Metal of There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church Ụmụnnya. Or Pick it up at Jolson Bookshop, Book to the Nation, 8 Uguta Road, opposite DMGS Onitsha. Call 080 33 38 26 43 or 080 37 91 72 42. Go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080 3916 7049 or you WhatsApp 080 65 79 6599. Kedu ndị bụ Naijiria nju? Ọ bụ ndị be anyị, ndị Igbo, ndị Igbo Chukwu kele. The youth in Anambra State have been advised to shun all manner of money ritual, as money cannot be created through ritual. Ife mma bụ na anata m obodo oyibo akwa ka m tigide ịba anyị na my Facebook page bụ Agaba n'Ogidi. Gaa from the first video to the last. Ife m na-agwa ndị youth anyị bụ na ife a Nollywood na-agwava na ihe egbulili mmadụ wee kpata ego n'ọkwọ ntụ. The chairman, Ogidi Native Doctors Screening Committee, Chief Dr. Eric Obieme Agaba Ogidi, offered the advice to the youth as he lauded Governor Chukwuma Soludo's Udo Ga-Achi initiatives and the continued onslaught against crime in Anambra State. Ọnọdụ ka ife a na-ekwu apụ human pass, human pass this na ị ga-eyuzu mmadụ wee protect ya mmadụ. Amago na sometimes we need to educate. To educate is very important, and n'ọkwa ya bụ ife anyị nọ na ya kịta. So ọ nkụzi ife a His Excellency mere na mepere onye ọbụla anya. Ọnya ka m na-agwụgwọ ụba, he acted on good faith n'ọnya ka a na-akpọ spiritual U-turn. You will recall that Governor Chukwuma Soludo led Anambra State government confirmed the ongoing detention and investigation of native doctors suspected of engaging in fraudulent and criminal activities, particularly get-rich-quick schemes associated with Okeite practice. However, Chief Dr. Eric Obieme Agaba Nogidi illustrated his beliefs in Governor Chukwuma Soludo's initiative through his experience in Germany. Na mgbe m jere obodo oyibo wee lụọ si na m na-alụ ọrụ ime mmụọ na ndị ọcha, asendịlụ ndị ọcha ịtọ to study me for 3 years ka a maa na ife m na-eme ọ dị harmful to their society. Ọ bụrụ na ife m na-eme dị harmful to their society, ka a kwụsị m immediately. Mana fa studies m were aka fa dee akwụkwọ dị na University of Bremen, edeli ya "A Way of African Spirituality". Edebeli ya maka ndị na-ede project na University of Bremen. He talked about the screening process and how it is going to enable them fish out the evil ones in Ogidi community. Bụ ka ba lụọ with the community etu aba si alụ with the PGs, and the PG va n'obodo fa ga-emekwa involve ndị dibịa, maka na dibịa maalụ ndị bụ ndị ezigbo ya, ma ndị bụ ndị ajọ ya. Unu maalụ ka o si wee dị abata n'obodo, asị kelee onye agwọ taa, asị ya buru ya jebe be Okeke. Ọrụ eziokwu. Eziokwu. Na aba na-agwọ ihe gbasara agwọ. Ịbata n'Ogidi isi mmiri, asị gị jewe be Obieme. Obieme bụ nna mba Agaba nọọ mmiri ka eji mara anyị. Ị chọwa onye isi na asị ya jewe be onye a. Ịfụgo ka o si wee dị n'obodo. Enwero ịntanetị ma ọ bụ media nnọọ na amaalụ family na-eme ife bụ nke a na-eme nke a. Ọnya ka ndị dibịa ya eji wee Ọ dị important na fa alụ with the government iji wee dozie obodo He fa. Advised the youths to forget false impressions created by Nollywood, suggesting that money could be created through ritual. He called out the misinformation as he also advised native doctors to 100 power onye anya isi na ya nwee ngwa. Listen, you are just a channel, a channel. Ọnọdụ ka tap mmiri. Tap mmiri enwere ike ịkọwa maka mmiri. Tap mmiri na-esi na ya agba nọkọtazi ọkọwa maka mmiri ka ebe ịma. You are just a channel that the spirit use to transmit power or energy to other individuals. So you don't know anything about that, the way that spirit works. So ịdị na-anya isi a bụ misleading our youths. Then ịdị na-eme mmụọ, this African black magic that you must kill, you must do money ritual in order to be rich is wrong. Ọ inye false information. He, however, explained that shrines is found all over the world where one could seek good fortunes and not through rituals. From Ogidi, Martin Ifeanyichukwu Ekezie reporting. Iluwe ụwa niile, ilu ụwa niile, na ị ga-abụrịrị ndị Igbo. If you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First. Metal of There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church Ụmụnnya. Or Pick it up at Jolson Bookshop, Book to the Nation, 8 Uguta Road, opposite DMGS Onitsha. Call 080 33 38 2643 or 080 37 91 7242. Go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080 3916 7049 or you WhatsApp 080 65 79 65 99. Kedu ndị bụ Naijiria nju?